mama anyị anụnwụrụ na-afụ ebe a bụ onye isi ndị nne nke ndị CWO nke ndị St. Mary Catholic Church nke dị n'Enugu. Ebe ahụ Reverend Fada jere ebe fa na-eme August meeting. Fa na Reverend Fada wee na-azọ kreti mmanya wee nụbazie ọgụ. Mama anyị unu na-afụ ebe a bụ onye isi ndị nne nke ndị nya bụ St. Mary Catholic Church. Unu ya abịa ka unu gekwa na ajụjụ ọnụ agbara ya ma nụkwa n'ife butere nya bụ esemokwu fa na Fada ji wee na-enwe ọgụ na mgba n'ụlọ ụka wee na-azọ kreti mmanya, nke bụ na Fada azọtazi nya bụ kreti mmanya wee were bọtụrụ wee na-achọ ka ọ mawasịcha onye ọbụla isi ebe ahụ. Nke ndị CWO ndị St. Paul bịa na-akọwa na mgbe ahụ unu fụrụ Fada ọ na-ama bọtụrụ no self defense na ndị nne nke ndị St. Mary na fatiri Fada eti kụwasịcha ya isi, kụjie ya ọkpa, kụjie ya onu na ọkpa ya niile ebuso mmemme na fa kurisiri motie na onye akpatara Reverend Fada ji wee jee kpọrọ ndị nne nke ndị St. Mary Catholic Church ndị uwe ojii wee kpụkọrọ fa wee jebe na kọstọdi fa. mama ya akọrọ unu ifefa na ndị uwe ojii jekwanụ n'ogige ndị uwe ojii ka ndị uwe ojii sikwa wee hapụ fa wee kọkwala unu ife kpatara fa ji wee nupụ isi na nya bụ atụmatụ Reverend Fada tụpụtara ka fa na ndị St. Paul mekọkwana nya bụ August meeting. Ife kpatara fa ji wee sị na fa na ndị St. Paul anyị emekọkwana nya bụ August meeting maka ọ na-akọwa na ụfọdụ ndị nna akagokwa anụ nka na fa na-ayacha ụkwụ mgbu ọkpa mgbu andị na ebe St. Paul ahụ dị tekwanụrụ aka ebe St. Mary dị na ifefa kwadoro ime bụ fama August meeting nke fa mbọsị ụka anyị achịkọtazi nya bụ nzukọ n'isi njedebe fejezie na nya bụ St. Paul fa na ndị St. Paul ewee kakọsie ụka ọnụ mana Fada ghọtafiru fanwa ghọtafiekwara Fada na onye abụkwa na ife nna achọpụta butere esemokwu niile anụnwa. Unu ya abịakwa ka unu nụrụ maka ndị na-asị na ọbịa ka fa na-aṅụ n'ime ụlọ ụka. Odokwa nke o nwere onye nne anya dị mma ya pụta wee buru biya wee bịa n'ụlọ nsọ Chineke na-aṅụ. Odokwa nka nke ahụ n'ọdụ pọsịbụl maka ekwuwe ndị bụ ụka n'isi n'ụwa ọkwa ụmụ nwaanyị o andị ndị nne faya nọkọta nupụrụ Chineke isi. Onye nne buruzie biya na-aṅụ n'ụlọ ụka kedu ife ọ ya akụziziri nwa ya nwaanyị? Onye a bụ na nkụzi adịghị n'anụ. Unu ya abịa ka unu nụ afa mmanya ọ kpọrọ fa na-aṅụ na ọ bụrụkwa biya ka fa nọ n'ụlọ ụka aṅụ. Ife ọbụla ị chọrọ ịnụ maka ife mere ka nya bụ ife si wee mee ya anụkwana ya n'ọnụ mama ya. Udo dịrị unu. Esoro Amaokwe TV anyị na-ekene unu na-asị abarụ na ebe ọbụla unu nọ. Anyị na-ekene gị na-asị gị daalụ maka isonyere anyị tanwa ebe anyị jere bụ n'Idede na etiti Amaokwe dị n'ebe n'Odi Local Government Area na Enugu Steeti. Unu mana ihe onyonyo pụtara ụbọchị Fraịde na Satọde na soshal media na ka anyị ka na-agagharị agba ajụjụ ọnụ ka ndị mmadụ na-ekwu ka ihe ashi wee megeshi. Onye abụ ụbọchị ụka ka m jere St. Paul's Parish dị na Iposo Amaokwe wee je gbaa ndị nna ajụjụ ebe ahụ. Ka m gbacha ndị nna ajụjụ nsị na nke abịakwa na Idede bụ ebe ihe a mebu St. Mary's wee gbaa ajụjụ mana ka m bịara ebe ahụ nya ọ bụ na ya bụ chọọchị ụlọ ụka na-emechiri emechi nwa ya nchọwazie ka m ga-esi wee nweta onye isi ndị nne St. Mary's ọmụrụ ya n'ebe a. Biko kene ọhaneze akwa ya aha gị. Ọhaneze ekene m unu. Aha m bụ Mrs. Felicia Enenkweze. Ihe m chọrọ ikwu bụ na ụnyaahụ m je St. Paul's ka m mere ntabi mgbara ajụ ọnụ a sị na ihe butere nsogbu bụ na unu abụ ndị St. Mary's mefuru isi. Nwere ihe nwere ike ikwu maka nke a? Nwanne m anyị enufughị isi. Ihe nwere ikwu maka nke a bụ na ị na-anya na chọọchị ahụ ada edola anyị ụka since Fada bịara anaghị ada atụrụ anyị ma confession ndị Katọlik ji nọrọ enweghị nke anyị na-ewetewo ụka anyị dị ewetewo ọ mgbe dị ya mma ka oji ọ mgbe ọ na-eruche emonth 3 weeks before ọ bịa doola anyị masị. N'ọnọdụ nke ọzọ nji gwa na anyị enufughị isi bụ kọnferensị ebe a na-eme anyị si anyị mechie mitin anyị gwara Fada anyị eweta return kwesịrị na anyị ga-ewetere andị n'anya ndị okenye nọba anyị ha na-eru ebe ahụ ebe a na-ekwu okwu ije jeme kọnferensị oruche 5 miles away from be anyị. Ndị ụkwụ na-egbu ndị ahụ na-esiche ike ha ewu emewuye nwesị na anyị mechezie kọnferensị ahụ return kwesịrị anyị weje as na out session na anyị ga-ewejeri ha on Sunday. Okay, so ndị nne na-agbadazie ndị nwere ike ejezie weje the return ọnya bụ isi na anyị mee kọnferensị ọ mgbe anyị ji mefere isi.
enwere okwu ọzọ na-ewu ebe niile a sị na ihe eji wee nụwa ọgụ bụ na unu na-aṅụ bịa n'ime chọọchị. Achịkwa na unu tiri fada ihe na ime chọọchị o ji wee ji bọtụ zọwazi onwe. Ị nwere ike ịgwa anyị eyewitness report ka o si wee mee na maka na ihu Chukwu na ihu mmadụ ka ihe mere ebe ahụ mbọchị ka ndị mmadụ ghọta. Nwanne m, ana m ekenekwa ọha na eze ọzọ. Ị na-anya ebe ahụ nọ n'ime ụlọ ụka ka anyị nọ, ana m ajụ ọbụsịkwara ụka ka anyị na-aga, ọkwa Chukwu ka anyị na-efe. N'ime obie ka anyị nọ wee na-emebi mitin. Anyị mechara Tọzdee wee batazie Fraịde. Anyị emego nke Tọzdee, Fraịde ahụ ka anyị nọ n'ime ya. Abịa mechie doziche ine kpọwa isi uche kpọcha ndebezi aghara anyị ga-eji wee waka na aghara asụ ụmụ nwaanyị. Na-ekwe ka fada anyị na-abịa. Nwụrụ ubi aghere m wee sị he na fada anyị abịakwa wee gụgharịa fada anyị na-ede anyị mma mgbo fada anyị ọsị m mechi eme akwụkwọ n'ekwu ahụ ọzọ. Kedu emepeela anyị ụzọ? Anyị kiriezie ya sị ọ gịnị na-eme? A chọrọ iji anyị kedu emepe ụzọ ahụ bụzie emefela aghara ahụ pịa ya bụrụ nke ọzọ tụsaa ya aka na-ekwu ọrụ ọchịa bụrụ spika vie one man saracha ji edonyere na moto the boy viziere for rush ebe mmadụ nna amanya nwa mekene na anya ebe ahụ ụmụ nwa ọkwa create mineral na ibodoro ebe a small cook ị na-anya na create ahụ karị mekene ya n'akụkụ nke ọzọ ị ga-ahụ pure water park ebe ahụ hụ tim park ebe ahụ mekene na Owerri bịa ebe ahụ Owerri buruzie ụmụ nwaanyị adọwazi aha mmanya ha chọrọ ihe ha mechie mitin na ha ruo ọbụ ibu ma ha na-achọ ka ha ga-azụ wee mere bọtụlụ ebe ahụ wee pịawa n'ime kreti ahụ onye ọbụla tọgbazie bọtụlụ wee gbawazie ọsọ pịasawazie bọtụlụ na-apịa ụmụ nwaanyị gbawazie nwa nọrụ ụmụ na ya soro foto ikpeazụ ebe m na-eprotest agwa mmadụ imepikwenye aka ka anyị mara ihe bịara mgbe a pụtaziri ilo kraụd gbawazie fada ọgụ na fada ọgụ ọkwa otu si wee fee ha anyị ka na-ekwu na a na-edozie chairman veteran ụzọ egbo wee bịa buruzie moto buru fada rọshia anyị na-anọzi ndị polisi bịa kpọrọ anyị polisi chịkwara anyị na-ejechichi ebe ahụ ịchọ ịma ihe nwa na-ekwu ma na nke na-ekwu ọbụ okwu achịcha chekere na polis steshọn Uji jụọ DPO n'ebe ahụ ihe ọhụrụ mba DPO na-echekwara ya m na-ekwukwo nke bụ eziokwu ọchịa na gị darịa ndị isi na diocese were idea ihe ị na-eme for that reason anyị nọcha ebe a chide statement anyị nara onye ọbụla gị ndị na-esonyere Amaokwe TV unu anụgo ka ya bụ okwu si wee dị. Ndị St. Paul's Parish ekwugo ya bụ onye isi ndị nne St. Mary's Mission Station dị n'Idedo ebe a onye mere ajikwa ebe agba ajụọ n'okwugo n'uche nke ka o si wee dị. Anyị wee na-asị gị na ihe a niile a na-eme ịgba ajụjụ ọnụ bụ ka ndị mmadụ na-ya na soshal midia na-ekwu ihe dị iche iche ka ha ghọta ka okwu si wee bido n'ebe a nọ. Anyị wee na-asị gị na anyị ka ga-agbakwa ndị ọzọ ajụjụ ọnụ ka anyị makwara ndị nọcha ebe a bụ eyewitness report nwere ike ikwu ka ihe a fụrụ ebe ahụ. Anyị wee na-asị gị daalụ maka isonyere anyị. Ọ ka bụ onye nke gị Ọnya Hillary Chukwuebuka, daalụ.